Oh, Igwe. Igwe dị mmiri. Ama ya na Igwe na-eso okwu. Nwee ma ya dị ya na-eso okwu. Ndị mmadụ na-enwe nghọtachi mana ama ya na Igwe na-eso okwu. Biko, anyị zukọrọ ebe a. Enene Igwe week. Mana ajụkwa m ihe eji ama mmadụ, ihe eji ashị, ezigbo na ịhụ mmadụ n'anya. Ihe eji ahụ mmadụ n'anya bụ ịmakwana ihe onye ahụ ga-eme ime. Ịmakwana ihe ga-adị onye ahụ mma ime. Onye dị ịnọ. Ya biko ihe nna ya Obioma niile. Igwe Olupechi Igwe ama ọfala nke ikpeazụ ihe nna-achị Obioma anyị makwala ezigbo ihe Igwe na-eme anyị ka na-emetokwe Igwe anọ Obioma ekele m unu owekwe ihe ndụ Obioma ekele m unu na-eme Akwaro ni aka afọ nwere ụtanna ka e kwuru na-ekwu ajekwara ụtanna gị maka na okwu ya dị ịta aka injinia Ugonna enechi ọnya ihe o jigachi okwu ayashi a bụ ịmakwara ihe dị mma ị ga-emerụ mmadụ na gị mere ya. Igwe anọs with us. Mana ndị na-ahụ n'ime mmụọ mana Igwe ka nọ. Maka echi ka anyị ekwete na Igwe anọs. Mana nke ayashi a Igwe ka nọ. Ama Okwe TV. My brother. Anyị ekenekwa gị. Ụnụ sị ka ụnụ bịa nọnyere anyị. Yes. Ụnụ afụgo na anyị bụ anya mmiri n'ahịa. O wutere m mgbe m nọ. N'ọkwa temples ka Igwe nọrọ ihe a. Injinia Ugonna ihe ikpurukwu n'anya ya na-ekene mmadụ dịka m mbịada Igwe gbago n'elu bie mụ na ya adọ na ọ na palọ. Dr. Majidov ya agbara m aka ebe ihe Igwe ya asị bụ tọkọ jee ebe a jee weta m anya ike itinye ebe a dị m chekwa weta ole ya agụ ekike edego m ihe dị mma da rast. Amara m ihe ọ dị n'etu a mana ikekwa na etu a Baịbụl chiri si anyị ndị dị mma na-edekweke n'ụwa ndị na-adarụ ya nọ n'eluigwe ndị dị mma ga na-eje n'eluigwe ahụ na Igbo onye nwụrụ foto abịa kwuo na ego ochide sọsọ ọchọchukwu ihe egwu okwu ọ dị mma anyị chọrọ ịkpọlite the second person biko na a na-eme night of tribute abụọkwa na owe ebe Igwe si rie mperi ghara ikwunye ewebe ebe o si rie mperi gwue ka anyị nọ maka ewere ebe bịara akwamozu akọkọta akụkọ mmadụ njụrụ asị ya onye a gbara maka ya nwanne ndị ya unu na-akọ ebe a ebe ihe dị njọ kwanye na o mere ihe dị njọ mana nke ndị nwụrụ anwụ bụzikwa na mere nke dị mma mere nke dị njọ ọ gbasa azụkwe na ndị dị ndụ ka a na-ekwu maka ha. As a matter of fact, the major reason to why we are here bụ ka anyị mụta ihe anyị mabụ ndị dị ndụ. So many people na-abịa ebe a na-eme burial just to eat and drink. Awọchịa ihe a na-eme de but amaghị nọ ịnọ n'ebe a na-eyi mmadụ echeta na efu ụbọchị ọ ya adịkwa gị etu a ka ndụ nke gị dị. How are you relating with others? Kedu ihe a na-akpọ gị na ya adịghị? Kedu ihe a na-akpọ gị na bụ? Ohu nwaanyị chekwara tinye ọdịmma n'ezi ihe ọkwa n'ime ezi ọ bụrụ ekpere gị. So but that's by the way, ladies and gentlemen, permit me to invite the second person, the youth leader, Mr. Paul Nana Nwofor, aka
achịcha nsọ biko ka anyị kụọrọ na ya aka ezi ụmụ okorobịa kụọrọ ụmụ chairman dị youth aka maka na onye a na-agbakwa mbọ n'Obioma since ọ banyere as youth leader n'Obioma ihe niile na-aga n'anya ya achịcha nsọ Ugo. You're welcome, sir. The PD emeritus and Sibel Ikechukwu ndị Obioma Ngwu Amekerugu biko ewa mgbochi ọfụpọ Nnanna abụ ya mechara Ugwuboke presently. I'm the youth president in Obioma. As here the main Obioma na dị mma in the sense that anyị na-akwa eka ya ọtọ eme ihe anyị na-eme ihe wuche ụjọ anyị na-eme ihe ịsọma na ya ndị ọbụla dị mma eka anyị dị n'ime ya wee na-ekwu igwe be anyị nwụrụ ọkwụrụ anyị o ji ugbo anyị bụ ezigbo mmadụ bụ ọ bụ I've known many occasions I dare with respect to him I'm the way he handled it. Yes, for man. Okay. Even before change, when we are now, only I see when I back I bear. Look at the body or the man. When I see I would I eat. When I see the people and the youth who are Zimbabwe. Open up and out of them, Obioma. I dedicate myself. So each time I'm on the YouTube, I hear when I see the people, I buy at the woman, I told the woman. He also told you that you buy is the woman the couple. But his name will remain in the legacy of the book of the days to be by Obioma. His name will be a set point to all generations to come. Because we are going to tell them about a mighty man who did what men can't and who, when the hour of death comes, has nothing to do but to die. Strong as they are member of the Lord, Jesus. Member. Thank you very much. And yet, Mr. Nana Paul Nwofor, I join political the woman leader, Mrs. Philomena Ago. The woman leader, Mrs. Philomena Ago, Ngwakwalo ni aka na ọ na-apụta. Igwe in council, members of the Igwe in council, our Olugu, Rebuji Dedeje, the PG in absentia, the PG emeritus. Okay. Oh, in your honor, sir. Because FNM Obioma Queen. Obioma Queen. Obioma Queen send ike. Because Obi the man ole the kwasere mo ilu maka na mmoka anyị n'abalị a abụghị nke anyị mana akwụkwọ nsọ n'okwuchukwu agwara anyị na mgbede a si anyị ma ọ dị mma ma ọ dị njọ anyị ga na-enye Chineke na ekele. Igwe Martin Nwofor dịka nna nyere Obioma anyị maara ka ihe niile si wee bido. O mendere mende anyị dị posto ikpokọwa ụmụ nwaanyị Obioma si na mba ihe na-emekwe dị agha na nwaanyị kwesịrị inwe ọnụ okwu si na ihe anyị chọrọ si mewe otu a na ọ ya aka mma. Anyị jefuru ije jee ndete akwụ obi Igwe a
Waka ni bu Igwe. I know ọnụ okwu onye and ọnụ okwu onye jụrụ anyị ịhụ. Anyị wee banye n'ekpere. Chineke wee mee ka o si wee dị mma, ọ ka o si wee masị ya bụ Chukwu. And I believe n'otu Chukwu si wee mee ya, kpatara o ji wee zaa aha ọzalụ si n'ọchị na-enye eze, which is the right thing. Ị ga-abụ eze taa, ị ga-abụ echi, ọ n'aka Chineke. Maka na akwụkwọ nsọ gwara ya sị na nothing good can ever come to any man unless it was given to him from above. Amara verse ọ dị ya, but ọ bara m ntị ọfụma. So anyị kelee Chineke na obere ọnụnọ anyị na Igwe Chinenye Eze nọ. Igwe Chinenye Eze oge ọ batara, ọ dị ọkọ ya bịa Obioma ka Obioma bụrụ small London. Na ọ bụrụ na ịnụ ọnụ mmiri okwu onye ihe ọ na-aplan na ọ ga-eme asị Igwe Obioma, mana Chineke ma nke ga mma. Mana nke na-awụ ma mkpatụ oyi ka m gwara our principal na CHS Obioma si na Igwe anwụ o tie osi unu ya mụ na ya nọkwa osi mme echezo na-ekwe ịgwa ndị Obioma na o nwere oge WAEC bịalụ for accreditation n'Ugwu Ekwu, I think 2 or 3 years ago. Wee denenete hall ebe ụmụaka ya enene exam, wee hụ na hall ahụ adịrọ befitting for a human being to sit down for anything at all, talk more of writing exams. Principal nọ wee sị m kedu ihe a ga-emekwa asani ndiji, wee sị na o nwekwa ihe ọzọ na-abụghị ịdị agwa Igwe na amalụ ka a esi ya. Principal gwara Igwe just some months to WAEC exam, maka WAEC si na ọ bụrụ na hall ahụ adịghị mma, ma na a ga-ekwupụ center Obioma to another place. Igwe wee tiwe ọwa ndị Obioma oku, ndị nna Enugu social club wee take the bull by the horn. They came down to Ugwu wee kpọta bulldozer because hall anyị ahụ ebe ọ dị ndị osiri na-eje aka the zinc. Anyị na-ahụta hall from the main school compound. Mmadụ nọgọdere eme ihe ebe ahụ, ịma nọ n'ime school mana ihe na-eme ebe ahụ. Mana ndị nna Enugu kwale ụzọ so that ị nọgọdị ndị mere lọrụ na-eti anyị na-ekiri hall ahụ. Igwe wee bụ ndị na-asị ha gawa n'ihu. Ha wee lụọ the hall under 2 months. The hall was ready. Mgbe ndị WAEC net ha na-eti, our children was able to write the examination inside our hall. So ekelere m Igwe. Principal si mụ, in fact, ihe ama akwa ka ya esi na-eme maka na mkpa o kwelu na ọ ya eme na school buru ibu too much, mana Chineke nna ma nke ka mma. A ga-akọ onye ya n'ibia ndị kabinet unu hụzi health center anyị, o tegokwa health center na-eshi mi ndị nọọsụ na-anahụ ebe a na-eti, mana with Igwe a erilufu health center ọ na-eshizi mi today. So ihe Igwe lụrụ obere nkenke oge a ọ nọrọ gosiri anyị n'ọnụ ụzọ akwa anyị Obioma aka bụ small London. Mana ana m ekele ndị Obioma maka o nwere ndị Obioma ọ na-anụ ọkụ n'obi ihe mere kụba anyị karị mma n'ụdị local gọọmenti a. Adasị m Chineke nna ya na-eme ihe kacha mma, welitere anyị onye ọzọ dịkwa ka Martin ma ọ kakwa Martin Nwofor mma, ama m na Chineke ga-eme ya. So ekelere m Obioma niile onye tinyekwere iji kwado etime Igwe a na iji kwado last of father. Onye nwe m ga-abawanye ahụ mmaji pụrụ mmaji. Asị m kwuru ebe a kọwa maka obere oge mma Martin Nwofor, m ga-anọ for 1 hour na-ekwu okwu, mana ka ọ hagodu m nọ Obioma kwe biko Obioma ekele m unu. Thank you very much. Thank you for all aka. Okwu lọtalụ m nke bụ eziokwu. Ọ ya abalị ya. Elota m na mbọsị Igwe jere n'ahịa na school na m so na the entourage je.
obere oge ọ chịrị Igwe ọ gbara mbọ. So ihe anyị na-edegara anya kịta abụ how long, not how well. So please, ladies and gentlemen, at this juncture, I want to quickly invite the members of Hosanna Choral Kahab Dani Ubele Ngwu. Please sit back and enjoy yourself, listen to them, and pick one or two things from the lyrics of their song. Thank you. We